Igbo bụ Igbo ekele m unu mana enwere ndị kwuru na site n'ugbu a wee ruo n'afọ ise na-abịa abịa na aga enwe ihe dịka ụka na ala Igbo mana chọọchị bikos e nweziri ihe m na-enotisi ugbu a ọtụtụ arụrụ niile na-akpa ndị na-ezu ori ụfọdụ ha bizi n'ụlọ ụka onye unu na-ahụ ebe a n'aka akparakọ ya aga m egosi unu ga-eji anyị unu wee lere ihe ọ gara mee n'ụlọ ụka ma tutu gị na-awọchị ihe onyonyo a achọrọ m ka ichee echiche ka ha rabụ ndị niile biliri n'ụwa si na ha ga-ebu Chineke agha ịma ụlọ ụka abụghịkwanụ ụlọ ha rụrụ arụ kama ndị ụka na-agada n'ebe ụlọ arụrụ arụ a na-akpọzi ụka ọ bụ na ha ndị agha bụ ụka Chineke kwesịrị ibi n'ime ha agbanyeghị arụ niile ụfọdụ n'ime anyị si na anyị na ụka na-eme ma Chineke na-elefu anya na-eme ebere na-ejikwa ụmụ ya na-akwara ngwa ọrụ mana ụfọdụ ndị apụtasị na going back to the root na root bụzi igbuchichi ụmụnne ha bụ ndị na-aga ụka ma root mgbe mbụ ndị root nọ ndị ụka nọ nke ha ndị okenye nọ nke ha ndị amaala nọ nke ha onye biri ma ibe ya biri ego bere ugobere ihe ndị a niile apụọla na their own language ihe a chọsị bụ na a ga-egbochisi ndị ụka a ga-akwata ala ụka niile a ga-agba ha ọkụ Jizọs mere ha nka o mee ha nka obi ụtọ mbụ na enwere ihe Donald Trump kwuru bụcha ọ sị na a na-achọ iwepụga religion na Amerịka ọ ihe mere Amerịka ji aga azụ na o ji ọnụ ya kwu ya na a na-achọ iwepụga religion na Amerịka na a ga-eweghachi religion a ga-eweghachi Baịbụl n'ụlọ akwụkwọ n'ihi na ndị nke ọzọ kpebiri na a ga-enwebe dịka Baịbụl a ga-eme Christianity ka o nwee onye ọkụ Christianity are the biggest things missing from this country, and I truly believe that we need to bring them back, and we have to bring them back fast. I think it's one of the biggest problems we have. That's why our country is going haywire. We've lost religion in our country. All Americans need a Bible in their home, and I have many. It's my favorite book. It's a lot of people's favorite book. Nwoke ga-alụ nwoke, nwaanyị ga-alụ nwaanyị. Nke akwụkwọ nsọ megidere. Ụdị ihe dọcha na ndị a na-ekwu okwu na ọwụ religion Christianity buru ihe ilu mere ha obodo ha ji jọ njọ den mana Donald Trump na-asị gị na ọ bụ ka Christianity na ala mere ihe ji ala asụ mere ji Chukwu ji mee ya merie na-abata ụgba ka o weghachi Christianity na Amerịka de ụnụ akwụkwọ nọ ndị Igbo si na Christianity ga-ala mere na mamụ ihe mere na ụmụ okorobịa pụta ha chịrị izuzu ochi agawa na chọọchị dịka na ahụ ihe onye nwa okorobịa gara na chọọchị gaga zuo kpakparị gekene ya ntị nwoke nke tutu m abịa kwuchabụ ihe m chọrọ ikwu gịnị dị ya ka iwepụtara gwa m ihe ọgụ waya ebe ka ị tọrọ ya na chọọchị ewepụtasị gịnị dị ya fan ka ị tọrọ na chọọchị wee bịa kọsịa ya na ewepụta wee sitasị everything dị n'akpa tụgharịgodu fan ahụ ka mfụ ntụ isiri bịa kọsị fan tọnụgharịa ya ka mfụ ntụ isi bịa kọsị fan ụlọ ụka Chineke ya kpọghị ọkụ for entering the church buru ya ka mfụ ntụ isi bịa kọsịa ya okay come on mgbe ị na-abịa kọsị fan ahụ na chọọchị na-ebe akwa bustebe this boy wey wicked soul you to lead onye ohi. Hey, shut up!
How many fans came to run at the church? 9 ceiling fans. Okay, for only map out, what there? Wire generator church. Them dog again a month. That about getting a date. Today about 5th day of November. No, my sister. That 5th day of November 2024. Na Anglican Church I didn't know a label. And one my dear jello. Where all these selling fans because here a total number of 9. Plus here wire churches. You want to for again? Upon the Kuzu. I can't be fetch good them. On your bell. Why is it the best tall fan in a church? Nabani yesterday. Will you shut up and tell me through? Can't come in my head and make it. Or Mado Kraga, on a corner the web yadi. So also again. Be an a Church of Jesus Christ, the cattle be Tokocha fan and a wine in it, and they feel on a Chuku Yamudegi. I found B. King Ben as reporting from Okija Central Vigilante. The squad.